Because I'm of Chairman Google, San Diego, and I'm no Udebena than Otto. Because I'm a good before Nanaban. So when they give the Calis water, because I go, they go Jada, and Cabot they want to purchase. Okay, my chair. I don't know since it's in now. On BBN. So what you do then? Maybe 2-3 this morning. So I have my jacket touching him. I have our touch. Ma, no issue in there. I will touch now. I have your touch in there. I'm monitor. Hey, you be see better. Let's fishy. If you are patchy, okay. Any fishable. Okay. Then I move the again. Now that knowing one of them, one new Otakura. Okay. Yeah. Buy the Otaja. About touch. When you get no Otakura, release the able. Some of our boys bar this plate. Everybody's able. Ufuman get me. Who yours on the war on anyway? Yeah. So, buy Bible. I know why I did not. I have a banner to how about you? I had to see how come you could crowd down video GP and all. I like to see her. I like to see her. Okay. How about you? I'm a check. Okay, let me get the brother. Second day. Oh, you cannot see any man get there. Oh, you cannot see any man get there. Yeah. Because you're on a was. Yeah. Above and the buying. I can't quite time you 2 questions at a time. You're top. The very next to Kai once. So, but Shanika catching it. Yes, the number of dress. So, where we get up, doing the buying. When you people go and get cha-cha. Yawano. So, chair. Yeah. How to go back? Heck, I won't have it. Oh, who you go? I don't know. What number? No, no, she I couldn't buy it. I wouldn't be buying a house wish. I would not be security. I can't be able to. I need to know what I'm No, sure. Ah, issue 20 penny. Come on. I know the told them. The man said, I know the told Dico. Go home 1 Sabata was saying, Mecca. I am with the boys who volunteer. You make sure they buy and fix. Almost other part of this, like it and any single chance. A Maziana and I equal because anyone that cause anybody a chance. If I need mobilization, I'm mobilizing of my I give with our time to make sure even I can buy. Thank you, sir. Oh, no more. So, Joe Rocco, maybe they can't put it. Look at the camp. I should take a happy now. 2 or 2 on a call now. I come out of her camp. Oba knockout and say, how long I come be the bad and care. Let me have a knockout to Abana. They be the bad and care, not sure now. So, come on now, go to a go sugar. On account of the imagine. The connect back and I told you, LGA. So, because now the moon. Half one of my gojido, a man negotiating. I can't come inside best year cause negotiation, but I'm no matter. I keep a name for the Ugogo, Mbanese, Isu, Onicha local government area, Ebonyi state. Or I keep a name. Uneji anyo from my follow video from my Ipumi page in the hour summary. I couldn't even now on a Google in the page chawe. Or honey, and now for when off women know who are going to do an or two go in the she go to a 2 for more on more gone in it.
ebu net na kama na avo so tra na igwe ha bịa attack and nke ha me bidoro nte bụ ha ni de wenu oshi gị ha no nya ya bụ eka Chineke nya ya bụ na ani chu na ekebe ndị nke ye nya na ha eka ha eruwa ndị be anyị na ho mana Chineke ekwenu ya do otu ọ bụ anyị dictate kwa ha mana enu oshi ọ bụ ha nigo my brother dịka ewe n'iwe duga ishe efe mkpụrụ tọọchị ndị nta ọtọọchị ji eke nke so ya bụrụ ogbera nga iji eke onye pe egbe ngorokwa na ada na ya bụrụ meke agba eze ọ bụ ha madat efu ndị ọha asụ na anyị na anyị bụ jobless people enweghị ha na-arụ na village mana etosu ya njọ oke ife na-eche kọrọ nte na ndị niile bụ na-agụ elu ugbogo na ndị Fulani achụ na awa na-emeghe onye bụ n'unuhu maka onwe n'unuhu ọbụla mmadụ je bụ na na-agụ elu nza 1 week plus now ndị niile bụ na-agụ elu anyị na-egba na wọrị na mgbaneze je nọdụ dịko ife ọzọ nchọrọ ịjụ ụsa ime na nke oge bụ nwanne anyị nwoke ndị ife bụ ebumnobi ndị ife ịchọsa ndị mgbara mee n'ife ma ndị isu ma Ebonyi steeti mee gbasara ife ha ji ime bụ na ife bụ security mata ga ọ bụ so mana amaka ọjọọ se ha kpọọ anyị na fonu private sa anyị kara ha ife ha ji ime enwe ife na-akpọ akara mee nke na-akpọ beans anyị nidiri akara na beans eriju apụ na anọ na nke so that ha bịa ha makwara that na onye bi ha interview. The whole world will hear you people, even the whole people from Isokoma Kingdom. We hear you and come for our helps. May God bless you people for the wonderful work you people did yesterday night. Remain blessed in the name of Yahshua. Ise. ise Thank you.